Ndewo ndị be anyị nnọọ n'Igbo School TV. N'ụbọchị taa anyị nwere ọmarịcha nwatakịrị nwaanyị ga-eji asụsụ Igbo wee kọwara anyị onye ọ bụ. Geenụ ntị ka unu nụ. Nne, kedu afa gị? Aha m bụ Igbanugo Amanda. Ị dị ahọ ole? Adị m ahọ 9. Kedu ebe ị bi? Ebi m na Ụdakpọ, Ọnịcha. Kedu ebe ị na-agụ akwụkwọ? Ana m agụ akwụkwọ na Mount Olive School, GRA, Ọnịcha. Kedu nri na-aka amasị gị? Nri na-amasị m bụ agwa. Ị nwere ndụmọdụ ị nwere ike ịdụ ụmụaka ndị ọzọ gbasara asụsụ Igbo? Ngwa dụọ ha. Ihe m chọrọ ịgwa ụmụaka anụ a bụ ka ha na-asụ asụsụ Igbo. Asụsụ Igbo amaka, ka asụsụ Igbo hapụ ịfunarị anyị. Ndewo nne, ka emesịa ọmarịcha nwa nwatakịrị Chineke kpọrọ aka wee ke. Ngwa nọdụ nke ọma, daalụ nne. Ndewo. Achọrọ m igosi unu ihe anyị ji ahụ anyị ihe eji eme. Anyị ji isi anyị agụ akwụkwọ. Anyị ji ime anyị na-esi ihe. Anyị ji anya anyị na-ahụ ụzọ. Anyị ji ile anyị na-ama ihe ọ na-atọ ụtọ. Anyị ji eze anyị na-atabi ihe. Anyị ji ntị anyị na-anụ ihe. Anyị ji aka anyị na-emetụ ihe aka. Anyị ji ụkwụ anyị na-aga ije. Anyị ji ike anyị wee na-anọdụ anyị. Ndewo. Akwụkwọ na-atọ ụtọ, Ọ na-afịa arụ na mmụta, onye nwere nkasi obi. ọ na-abụta akụkọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, Ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, akwụkwọ na-atọ ụtọ, ọ na-afịa arụ na mmụta, onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne m na nna m nwee ego, ọ bụrụ na nne m na nna m nwee ego, ede mara m ọkụkọ. Onye na-aka ede? Ede mara m ọkụkọ. Gudu na-aka ede. Ede mara m ọkụkọ. Onye na-aka ede? Ede mara m ọkụkọ. Onyinyechi na-aka ede. Ede mara m ọkụkọ. Onye na-aka ede? Ede mara m ọkụkọ. Abụchi na-aka ede. Ede mara m ọkụkọ. Onye na-aka ede? Ede mara m ọkụkọ. Amanda na-aka ede. Ede mara m ọkụkọ. Onye na-aka ede? Ede mara m ọkụkọ. Mmadụ ncha na-aka ede. Ede mara m ọkụkọ. Onye na-aka ede? Ede mara m ọkụkọ. Onye na-aka ede? Ede mara m ọkụkọ. Ego ọgọdọ ọgọdọ. Egwu ọgọdọ ọgọdọ. Onye na-enweghị ọgọdọ ya jee ṅụta ọgọdọ. Ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka. Egwu ọgọdọ ọgọdọ, egwu ọgọdọ ọgọdọ. Onye na-enweghị ọgọdọ ya jee ṅụta ọgọdọ. Ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka, ọgọdọ dọka. Nke anyị na-eme kịta anụ a, egwuregwu anyị na-eme kịta anụ a bụ isi m ugwu m ikpere m n'ụkwụ m, isi m ugwu m ikpere m n'ụkwụ m, isi m ugwu m ikpere m n'ụkwụ m. Ha ncha bụbu nke Chukwu. Isi m ugwu m ikpere m n'ụkwụ m, isi m ugwu m ikpere m n'ụkwụ m, isi m ugwu m ikpere m n'ụkwụ m. Ha ncha bụ nke Chukwu. Ọzọ, isi m ugwu m ikpere m n'ụkwụ m, isi m ugwu m ikpere m n'ụkwụ m, isi ugwu m ikpere m n'ụkwụ m. Ha ncha bụ nke Chukwu. Isi m ugwu ikpere m n'ụkwụ m, isi m ugwu m ikpere m n'ụkwụ m, isi m ugwu m ikpere m n'ụkwụ m. Ha ncha bụ nke Chukwu.
Ndị wetara anyị egwuregwu taa bụ Onyinye-Chukwu Igboanugo. Ịdị afọ one? 8. Afọ m bụ Igboanugo Abuchi. Ịdị afọ one? 8. Afọ m bụ Thomas Goodluck. Ịdị afọ one? 8. Mụwa afọ m bụ Chimamanda Igboanugo. Adị m afọ 9. Ndewo. Ndewo.